di m bi na city ebe anyị na-alụ ọlụ, ọ na-alụ di m a na-agwa unu maka ya amụọlụ m ya ụmụ na-ese. So mgbe ego na-abatakwute anyị very well, ngwasị a ka anyị gbata na alụ ụlọ, anyị wee gbata na wee lụọ ụlọ. N'ịgwago eziokwu na anyị ga-asị kene na ụlọ ọfa lụrụ nọọ 50-50, maka na fa bịa mepe akaụntụ na-ekwu one fa ga na-etinye na akaụntụ every month. So onye ọbụla na-etinye the same amount ka fa na-etinye ntị fa alụsịa ada ụlọ. Ọ sị m nne ụmụ na-ese ka a mụọlụ ya na-azụlụ onwe ya ụmụ ya ịghọtara na ọ sị m di nọgide bido kwụghalịbanye agbụ ya nkịtị maka na ya dị bizi na-alụ ọlụ, na ọ bụrụ etu o si dụlụ nwaanyị ka o si wee dụlụ nwoke. So ọ bụrụ na fanaluo da village na di na-ege mami ya ntị too much like ife ọbụla o kwuru bụ final. So onye decide na ama na-esi ya na village maka etu mami ya si etinye ọnụ n'ife gbasara alụfa, and nwere ike isi mami anya wepụ ọnụ na-ajụsị ya na ya ma nnazi village. Besides n'uche na-agwa ya si etu nwoke esi achụgharị nwaanyị ịma ma ọ chọọ ka ọ lanagaghị village wee nụọ nwaanyị ọzọ. Asịbụ ọkwa dị asịbụ fana abọdo epikwe na-ese okwu na-edo n'ịgwa anyị eziokwu na fa na-ese ezigbo okwu na-edo. Oh yes, na nwoke na-akwụghalị, you don't expect nwaanyị to take it easy with him. Oh yes, because n'ife a bụrụ ọzọ ka echiri gị ka ikobezie ka a na-celebrate gị, mba ọ mmadụ ka ị na-emegide regardless na ya mụọ na ya ụmụaka ọ bụghị ya tago onwere ife ọ consider na-akwụghalị ọchọ ka akụbalị ya ka ya na-adị avam vam vam. Oh yes, ọ sị m ọkwa na ya fa wee sekete di mana sị na ya chọrọ sị na ya ga-anụ nwaanyị ọzọ. Ya sị ya na nsogbu adịrọ, mana ọ bụrụ n'ụlọ ka ị ga-anụ nwaanyị ọzọ na nke a ama mme ya ma nnụ. Ọ sị ya na nke a ama mme na obugodo ụzọ si anya nabanya sị anaba ebe iche na ọgị nwe ụlọ, iche na so n'ụmụ nwaanyị ndị ọ ga-abụ nka na-abịa isi anya naba ịnọgide isi nwaanyị anya kpọrọ ụmụaka na-ese ka ọ naba ka gị nwa bụ nwoke nọzi alụ na nkotoku n'ọsọsọ mgbe ịbịa kpọta mbe nna m adụmofu ka ndị ise na nwere bịa na-eje na tụmanya ka apụ n'ụlọ ọnyamụ inye ọkụ ọgba ochekwa na ya na-egwu egwu na ya ma inyere ya. Ndị mmadụ wee kpabalị ya sị anya jebekọt jebekọt nya kpọtakọt fe ekpebe ikpe wee sị jọji na ọbụgodo na ya melie ajọ ife na o nwere right ịchụpụ ya n'ụlọ wee je wee printa all the statement fa ji wee lụọ ụlọ nọ 50-50 so na o nwere right. Ọ sị ya enya naba na ụmụaka ya inherit ụlọ ya sị ya ọsị ndị kọtụ na-afụgo ka o si reason dọsị ya enya naba emesịa ka ụmụaka inherit ụlọ so na ife abịalebe gị bụ ịmụrụ gị nwanya mụsala gị nwanya alụọlụ gị na ụmụ gị ga-inherit nwere ife na-eme gị n'isi. So ndị jọji wee sị ya na o nwekwa right ịchụpụ nwaanyị a with all this evidence na ọ bụrụ gị nwa nwụ na afọ na-eziokwu na ụmụaka unu ga-inherit but still na ọ bụrụ gị nwa nwụ na afọ. So because of that na ịma nchu ya n'ụlọ afọ ya kwesị jọji na ife ọzọ bụ na ọma nnụ atakwu nwaanyị ọzọ n'ụlọ afọ ya ma ilele na ọma nnụ ata nwaanyị ọzọ n'ụlọ afọ ya mụọlị ụmụ na-ese. It's not like na nwaanyị na-atọ nwoke na-abụ kedu ife ọ na-achọ ọchọ ịnụ nwaanyị ọzọ sị nọ maka na ya dị respect ya na ya na-aga ya na enwere peace bie na enwere nna na enwere ibie and then ya bụ African man na ya nwere right nke nwa nke onye asị na inwekwe right mana ọ bụrụ na ụlọ ya tile gie. Jọji wee sị ya na ilugo n'ife nwaanyị kwụ na unu na-agbanwe decision decide ya to nụọ nwaanyị decide ya na hụrụ gị ga-abata n'ụlọ so n'iche ịnụ nwaanyị gị jee ha ya apartment ka ịnụba nwaanyị. Ọsị m fa wee nata gị na-eshi ọnwụ chikịta ọnwụ kwụsịzi ikwu maka nwaanyị na the next thing ya nọkwa bụ na ọ tụba nwaanyị ime jebe igi jee ha ya apartment fa na-agbabili na mechalụ na onye na ụmụaka ụlọ bụ afa sef na-eji nwayọọ na-achụzi chụọ chighe na kọt si na ọ ga na-akwụ ya child support. Oh yes, ewee ka ekesi egwu na ọ ga na-akwụ ya ọ na-akwụzi anya na ụmụ ya bili mana ị na-ahapụ ụmụ je na-afọ die. So ụmụ ya wee bido si na mgbe ọbụla fa jele ịfụ papa ha ọbụna papa ha na-esi nri ọ sị m na this man love si alị nne na ụmụ nwoke ndị ejere nri egwu and ya na-esite nri so nwaanyị nke ọ nọzi kịta abịa ọ nara esinwu nri n'ọdụgodo ime wee na-aya ịmara ndị aga ha dị ime ha ga-ayagide tudo ọnụ n'ala. So this man wee na-esizi nri na-enye ya ọ gbasa ọlụ ọ kwụsị n'afịa gote ife ọ dalụ ozie wee nye nwunye ụmụaka jebezie na weekend babata ọbụla papa ha na-esi ihe papa ha eke apron na-esi ihe nwoke esinụrụ nri sisi ya na ya na-abọ ji wee biri na-esizi nri kịta maka ọ na-abụ ya dị ime na ya na-adọ strong efugo na nwoke ọsịbụ ọ na-esinye amechalụ na ọgbasa dị ya ụmụaka ji efụsịkwa anya bọsọ ọsụzọrọ ya ọ bịafe ụmụaka ya ọda na
osikete nri nwaanyị amụọ nwa mụsịa nwa anyị echekwa na nwaanyị amụsịa nwa ka o chenjie ịkasịkwa die ka na-esi nri die na-egbogo die bido ịta arụ bido siri ike sechebe ọ na-anya moto bọta ife ma na ọdịrọzi hapi ọ sị m na nke na-ewute ya bụ na bifo di ya aya arụ na ọ ga-echenji ịma na onwe ndị ga-abụghị ha aya arụ ha chọọ ịya arụ ha echenjie ọ bụrụ na ị na-anọ ha nso stedi na ị ga-ama ọ sị m nya afụ die one time di echenji sie na ya ma na ọ chọrọ ịya arụ nnekwu arụ o and na ọ bụ ụlọ ife ya na ya na-abụ kabi na akala ịzọta ya n'oge mana still nkafe abụrụ nsogbu eduto na ya na ya na-abụ ibiri ọsị ọdobele oge di dapụ n'ọya sị m dịsa ụmụanụ baba nwoke n'ụlọ ọgwụ 2 days ka o ji eje afịa 2 days maka ya jele ụlọ ọgwụ jee ife ya wesị ka ezi nwunye gị ọ sị na ọ bịakwa yesterday na echi niile ka ọ ga-abịazi na ịma na ụkwụ nwa n'aka ịma na ụkwụ nwa n'aka na mgbe di ya yara arụ ya na ya na-abụbi for one even na ya sitere nri n'oge nsogbu kịta nwunye ekudo nwa n'aka nne nye esibe nri bujebelie ka ihe a ga-emekwa n'ọka aga ugbuo nwoke mmadụ na ọkada ụmụ ya mkpa na na-esi nri na-ebujeli ọ na-eri o wee yagide ya si olu ụbọchị aya discharge ọsị anya bịa anụ na aya discharge wee nsị kedu ife a na-abịara na nwunye ga-ama nte eke gị home ọsị anya bịa na ya just chọọ ka ọ bịa olu ụbọchị ahụ ya bịa ọsị biko ka o duru nne naba n'ụlọ na ọ bụrụ na ya lụọ kịta na nke nwaanyị a na ya ma nsị nwekwenu nne and then ya ma nsị nwunye ahụ bụ na agụụ ya agụ ya nya sị ya nwunye ị na-anụ egbujikọla aka na ụkwụ ya ada abịa nababe nwunye gị ọ bụrụ na isiri ọnya sie o wee nababe nwunye ya ọ sị mụkwa mbọsị ụmụaka eje na-afịa anya bịa nyezie nke mala ife si ya luo nete nna ya anya dụshọ na ọdụ oke bifo ị nataba mana nwa ya lụrụ ebe afọ ezibe nwa ya mee garị ya si eji ya mee nna anya na ibie chai ya wee bidozie na ụmụ ya ma nna ejezi obere nke izu ụmụ ozi na fama njezi yes ọ sị bụ di ya wee gbakere ụka ọ gbakere ife ọ na-emezi bụ mgbede ọbịa bie na-enye ya nri orie olisi ọdaba ụmụ nwoke Chineke ọ sị m dis mmadụ wee bịakọta ọ bịazie mgbe ụfọdụ olisie nri ọ dapụ n'ụlọ anya na-emeti ya naba nnachi ejigon napasị adị nachi ejigon ndị a ga-akwari mgbe ụfọdụ sị ya ka alalụ n'ebe onwe ife o mere ya ga-edine n'ile onye asị ya mba gị na babe gị nakwube nwunye go ọ na-achọ ka o jiri aghụghọ wee bata ọsịba oluzie one day ọ bịa lalụ n'oche je ebe tie na-asị ya naba mgbe afọ ụmụaka anabasigosi obodo ikpele na abụda na ya bịa sị ya biko ya mekwenye ajọ ife biko ya gbaghara ya maọkwa n'ọma n'ọkwa ekwensu negodo nwaanyị nwụrịcha nwaanyị anya nọrọ ya na ya na-abụ wee lụba ụlọ nwaanyị na ole ga-ekwesị nwoke lụ ụlọ wee lụba ụlọ lụsịa negodo ọmụrịcha ụmụaka na-esi mụlụ ma mụrụ m na-ebe ekwensu atọ nwaanyị amelụ m ọgwụ mana nwaanyị anụnwa bụ ihe sị m wepụrụ kọtụ biko kede gbaghara m nwunye m mma nwekwanụ n'oge m elughị na ị ga-anwụ n'oge gị elughị ọ bụ kịta adaba chụpụrụ gị n'ụlọ ka kịta anụnwa ala kara ịgba m na gị na-abụ ala agba mmadụ na-abụ n'ofu mgba na nke a ama mme na ị ga-anakwube nwunye gị ọsị m nne na anya mmiri juru ya anya mana stil nye ekwechiri nakwube nwunye gị ọ wee na olu ụbọchị ọzọ ụmụaka jee ifia ụmụaka nọsịa na-achọ ịnata ọsị ha luo ha yọba ma ọ mee ya biko ife ahụ ya yọrọ ya bikozi ya ma edi ede adị fụkwa kịta ụmụ ya wee nata wee na-asị ya na dadị esi ya biko ya ma edi ife ahụ na-ajụ ya kedu ihe ọ na-asị ha na ya makwa ihe ọ eme ka ajụọ dadị inye ya amagoro ihe ọ ụmụaka wee pụọ ya wee were fon wee kpọọ ya sị I don't try it again do not discuss this nonsense with my kids abụghị atago na mụ na gị na-abụba adult ọsị m nne dis man wee na-ayọ na-ese ndị text meseji ọyọlụgbogo ọyọlụgbede ọsị m n'eziokwu na ọ na-ayọ biko kedu ife ọdụ unu ka ọnya mee ọnya gbaghalụ die ọ bụrụ na ya gbaghalụ die na-atị ya ke maka nwaanyị ọ na-anụ nne a chọrọ ịpa atapụlibie bikos ọ bụ na nwaanyị achọ nwoke ọfụgo na o nwere ike gwabala ya ọgwụ ma ọ gwabala ụmụ ya ọgwụ yes ụmụ nwoke ada ama mgbe ha ji ekote agbala ekosi onwe ha ọ bụ na ya dulu die kịta anyị bekwa eninya na ya na-abụọ bili bikos na ebelie emebegolie uche ya na-eche ma ọnya dulie kedu ife ọdụ ụlọ ka nwaanyị ọ ga-eme ọchọ dị ọfụgo ọ yara abịafọ ọnya nwaanyị na ụmụaka ya kedu ife ọdụ ụlọ ka ọnya ma enye kwesị ịgbaghara this man he's tired na di esigodo ike kpọọ nkụ ọ dị-eli nke bụ ezigbo nri olu ebe afọ gọlụbed gọlụbọ ibu nne mụrụbụ ife m ga-agwa gị dododo ọ bụrụ na ị accept ọnya nwaanyị ọ na-anụkwanụ gị na-eme like you said it can do anything yes it can ike gwụrụ nne na agbala mmadụ ji ekotela onwe ya for nothing
kịta nwunye gị ada emegbuzi gị, kịta nwunye gị ada disrespectzi gị, kịta nwunye gị ada agwazi gị ajọ ụkwụ datazi gị alụ maka na ije gosulu ya bụ ife na-agụ gị wee fụ na ọ bụrụ ka o si atọ ka o si ada iwe chigetekwe mmadụ nwelu peace n'ụlọ bilibi na na fụnugo akasị njọ mgbe nwaanyị na-asọpọtụ nwoke rinne ọfụtabasị anya like nothing, ọfụtabasị anya like right ya. If not, kedu ife, what is it? I don't know. Nne amụrụ m isi na ị ga-agbaghalị ya fine, sịkwa na ịma agbaghalị ya fine. Ndị be anyị, daalụ dọ ka ọ dị ụbọchị ọzọ.